Let's
Special apologies. I know one year I who away from back. Always had all our worker. I know on the byland. Formally, Oji Makameme. I need present a double way. Akoponde Efunaya. Oji Deba. Led by Chief Steve UWAEMENEM. Not joking, I was a leader. So I present Roger. When I see Roger Moju Lapa, one go there, see our lady is work. I see conform to read the well. My neighbor sitting on the whenever.
I sign you. Happy birthday to you. Thank you very much. I went to Kaizro here when I'm at Ando going from Muma Gupum Bokarachi. You share the kingdom. Okay.
wesi ka acha. Ana taya na any moment from now. It doesn't became. Ndolu. Ọgbala arọ ka m na-arọ ka m gwuru olu maka aka m gwụ olu. Ọgbala arọ ọ dị n'ogige ebe ahụ. Pleasures ga-amụtara m ndị anọ na gate ndị ahụ. Amma nke adịghị ekwu.
Am what bank card that talking about? Oh, which one? I never go, but she said. What the? I don't know. But I'll go see that now.
Auntie. Good afternoon. Go ahead, go. Good evening, sir. Welcome, sir. Good morning, sir. On the good mother, welcome, sir. Confirm. I'm going inside. Wanna go inside? Nah, I ain't got you by me there. I'm going better now. What? I know what's up. Yang kayak coba yang mana ini? I like you.
anyị jikwa ohere a na-anabata Nze Benji Eze ha wee sie biko Benji anyị na-ekele unu. Thank you very much. Thank you.
Okay, thank you very much. Also, here I'm now. Malula Matala retired MC. And as such, I can learn where he is here and there. But I call and I try to win. We've won again. Jesus' name. Before I have fallen cuckoo, the batara Sikaha Koyera for Mother Grade, Deka also Linus for the Ochendo, like the Ozach, Papatareba, or the his Arabia. Oyen Kozo, Webo, Ebe, John is he can learn and Canoland. Kamade de ka ifeanyi Okonkwo iji were bịa bụkọrọ ihe a wee sị ka a bịa nọnyere anyị n'ihe a na-eme. So anyị na-asị Ifeanyi Okonkwo and all the Okonkwos ụlọ eje nọn na-ekwu okwu nze Linus Ezanochie ọ batara n'etiti anyị. Linus so na ndị anyị mụrụ nwapọsụ a ha kara ahụ ga-esi aga ije nze aga ọ lụkwa n'etiti anyị. So nze anyị si nnọọ you are welcome even though n'ọkwa be ka abịara. Wee na-asị ọha na eze still anyị ka na-ekelekwa unu niile ndị mere maka onye ihe m mere somebody else gbapụta ọ dịghị izu. O nwere ihe mmemme ọ na-ele anya n'eji onwe ha ọ na-ahụ mana such people ka anyị na-asị ha kegharịa n'ọdụ ọmụma. O weretara ihe imere ihe m ga-eji wee mee onwe ma gbapụta. DJ hot highlight. There we go.
Hello. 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 After me to her, I can well open interview. Oh, what a great man Lord here. Oh, what a great man Lord here. Oh, here man. Come on, if you don't do the work, I am. The money I am. Oh, you know, for a cable. And a Polachi. Also, the lab. Don't go to Lagos, we go now, we got Lagos, or do we fly to America? Hiya, I'm from Matthew Madden. Oh, okay. Let's you were up by Ghana Lagos, Ghana Hotel, because Hotel you go at your point of call. The last bus stop, when I got Lagos, you ever in Mali Road. And when I advertise that book, and I call C&C Social Studies. So when I choose, no, you're not a teacher, I want Hamadike. Okay, man. When I choose, go out to do, you can't auto hair on Dumaka, Amarelli, Maki. The cook of the mouth. After I couldn't go. Golati Gadio. Ndemen.
Just open announcement. Otu onye ahụ kwuru maka ihe kwuru maka ihe mere eme. O si na ya na-ekele Chief UWAEMENEM. Onye nke esoro azụ wee gafere ozi a maka nwanne anyị nwanyị Comfort Christiana UWAEMENEM na-eyi Ezike. When I say I don't have much to say, we're 500 naira. Tie ni holeme. Na ya chopta ni holeme. Ado hobere. Let's hear 500 naira. Because kore la ka this man. Abu dia, na o pale pale. Oyo la ho ha ga meto aka becha blessing. Maka nwoke a ezigbo mmadụ ekele m. Maka every disappointment is a blessing. Even people gani na ọgbọ ọgwụ ndị nsọ na abụghị ebili gbabịa. Ebe ụmụ agbatago na abụghị ebili gbabịa. Ụmụ bili dị mma na abụghị ebili gbabịa. Obodo egwelugo na abụghị ebili gbabịa. Egwu bili gbe mkpa na abụghị ebili gbabịa. Obodo n'elugo sama na abụghị ebili gbabịa. Ụmụ bili dị mma na abụghị ebili gbabịa. Obodo n'ọnụ gosi ala n'ugbo dị gbabịa.
onye nwere uche ga-akpata ego onye ji uche ga-akpata ego maka na onye ji egwu ga-akpata ego maka na onye ji mma ya ebute ego ịmakwa na onye ji anụ ya agbata nkụ na onye ji ọgwụ ya arụta nnu ịmakwa na onye ji mma ya amata ego ego na-etila alakịrị tupu mabata n'ọkụ na abụga chika agụzigo ego mabata n'odegodugo adebụgana-egolochi mana-ekwenite ugbo na abụ na chika agụzigo ego mabata n'ọkụ ụmamebule ihe ibugo ụwasị anyị ụmamebule ibugo ụwasị anyị ụmamebule emume ibugo ụwasị anyị ụmụbili mebulije ibugo ụwasị anyị ụmụbili gbabiago bọs ibugo ụwasị anyị ọkụ egwu ka anyị ji ibugo ụwasị anyị n'aka n'aka bụ mmeni ibugo amalise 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 oyi si n'ụlọ nke esi eme ka mụ na chi na-eme si n'ụlọ nke esi eme ka mụ na chi mee si n'ebugo ka o si ekwu n'oge ka o si elu gosi ude ude o gosi ude ude sokwanye na-abịa ebe ewu chi mee mana mụ na chi sege gasị n'aka chukwu dị ya na nnukwu ewu chi mee ụmụobili gbabie oyi akụwa bụ ka m na-aza ebugasị na nya na ogbu ọsọ ebe a na-ekwu mụ na chi melele ka m na-eme ewu chi mee ewu chi mee ala chi mee ala chi mee egwu dike egwu dike egwu dike egwu dike egwu ebube dike ebube dike egwu ebube dike ebube si meje ebube dike ebube dike si mana ebube dike ebube dike si meje ebube dike ebube dike onye na-abịa si n'ebugo ka o si luo ebube dike na ị ga-adị oro ịna-ete mmụọ ọbụtu dike mgbodo modogwa na amarọ dike aka mgbịrịgba odogwu na-abụ onye ma mgbe dike kwụrụ anyị ahụ ebe ude ude si na anyị na-abịa iwe isinude dike na-ede isinude dike na-ede oro nnukwute mmọnwụ na-akụ ego nnukwute mmọnwụ na-akwa oro ọgaranya mmemme ka mma isi na anyị adị oyi ibe na-enwe iwe n'ụwa bụ na nwoke bụ ihe a sị na nwoke bụ ihe
good, sir. Good one.
Hello, ladies and gentlemen. Permit me to announce the presence of the only chair. Permit me to announce his presence here, and he's exchanging pleasantry from people in this occasion. This is the original. How do you want to go more? I go for the other. He is friends. Oh yeah. Oh my God. Oh yeah, but I didn't buy it one night. But I don't believe it. Oh my God. So I go back in there, man. That's right. You need a grocery. Alright, he's a special brother, special whatever to Chief CHRISTIANA. UWAEMENEM. Special. Here to go have a mark of the year, and then never was something. I put a good man that is rude. But all our hoodie, this is the morale here. Couple of boys or medicine. Ọwọ́n mú àgbélé yá. Ọwọ́n mú àgbélé yá. Wọ́n mú àgbó gọ́mà. Ọmọ sọ̀tọ̀ máa wọlé àwọn. Ẹ kele mú. Get what they link and get to what I might